ụmụnne m na ụmụnna m elọta n'ọrụ ọ na-enwekwara chi ọnwa nọ nwa mba nnọọ awọchasịala m eyi ụmụnne m ihe m na-eji nhụ mpalie ya ka egbe buru ya ofu bịa ngala hutewere ya ọnụ ọ ka ọ na were ihe mere onye ọzọ mụrụ akụ n'ihi na ihe ụwa wụ nṅomi ọ bụ nṅomi ka mmadụ ji agbanwe. Ana m otu nwanne anyị nwaanyị sendịara m voice note si m nwa mba nnọọ ya sị m ya chọrọ ikwuru m n'eluigwe adadịnị n'ọnụ ya nso na-arị ya ka ọ chọrọ ihugide ugbu n'ụwa nyega ya arụ n'ọrụ ka ụwa niile ọnụ ya na shoulder na ode ọdadịnị na mbikọ nwe ihe m ga-agwa ya na m metụrụ ya gwa ya na ma ọ na m ga-echa ihe na ya na akụrụ m ugbu ene before next week Tuesday nọ mgbe mkpọtọmkpọ ga-agba na mbikọ na ya chọrọ ikwuru m ụmụnne m egekwala m ga-echasị ngwa m sendịara meseji sị ngwa ya kpọọ m ọ ya ka ọ kpọrọ m ụmụnne m ya gbagha n'aka gaa n'ihu sị m na ya alụọla di na ya na di ya bi n'obi ọma na-enweghị nsogbu ọbụla na di ya awụghị onye okwu na di ya anaghị ekwu okwu ọ maghị ekwu ịsọ ka na-agụ di ya sị gị buru iwe na di ya anaghị ejide ụwa aka ike na ojichi ha ụwa ike nọ na-eme ọfụma ruo mgbe alụbatara ada nne di ya elewe si ya rụkọ onye gị aka anya nne di ekwedoghị ekwe okweghị ekwe na ya na-eti gị isi na nne di ekwedoghị ekwe na ya na-abata mechaa ya bata ọ ya ka ya batara ụfọdụ ụmụnne di ya eke hụnwa ha ụzọ abụọ ụfọdụ kpụrụ ya ụgwọ ụfọdụ hụkwara ya n'anya ọ bụghị ịhụnanya ka eleke ụfọdụ anaghị ekwuru ya ụgwọ ọjọọ mana nne di ya kpụrụ ya ụgwọ and ha niile hụ zutechara nne ha n'anya kwụkwara nne di ya ha ekwetaghị ha etigodo ha ma n'olu enwe eke ga-ekwetanụ na nne ha na-atọ ashị ọ na mama ha nwere ike ime ụfọdụ ihe ha na-atọwa ha anya ọ ga-agwa ha na ọ mma ha mere ihe na ha asị mba na ọgwụ mma ha na ha dịrị dị ịṅụ iyi nwụchitere mma ha na mma ha emeghị ụdịrị ihe dị otu ahụ na nwaanyị mba nnọọ nza ọ ya ka ya na di ya ebi ya jikwa na ụmụ abụọ nwoke ihe a bụ eshiwere ha ike na oji bekee bịa na di ya ebi being that amụrụ ya n'ime ụbịam amụrụ ya n'ime mgbe ihe gbasara ọrụ ugbo ihe gbasara ozi ụlọ ihe gbasara ihe vileji doro ya anya ya gbawa di ya ụza na ya gwa di ya na ha ga-eshi na 2 bedroom flat na ha bi na ya nwa chọọ ọgụdụ 1 room or self call ebe naanị ya ga-anọ họzụlụwa ka ya kpọrọ ụmụaka lawa vileji gaa kowe ọrụ ugbo ebe ha nwere ala nwee nkwụ nwee ụkwa nwee ihe niile ha nwere ala ọfụma ka ya gaga kowa ugbo tijuo ma ji akwụ ma anọ n'ubi chọọ ọrụgodo crayfish wụrụ aka m n'ụkọtụ ya eme ga na-ere ya lọta na ọ ga-adịtụrụ ha izi o vegetable ya gbabaga na mgbala gị kara shie korokpo okworo shie ofe na ị gaghị eji ya tara uzu ha village ka ọ wụrụ na ọ naanị ya so that ọ gbarịwa ihe dị mma ha gbagote ọ sị di ya gụrụ ya bido ebewe di ya gụrụ ya si ya n'ụwa ya ọzọ na ya ga-alọta onye dịka ya n'ụwa ọzọ ya ga-ele ọnwụ na ya ahụghị ya ebe ahụ na ya anaghị alụ ya na Chineke na ọ nụrụ ya na ọsọ ihe o kwuru ihe onye ọ ga-emeli ya si yes na ọ ga-enyekwere ha aka ịbansụ bak ya gwa di ya si ya gwara ihe ọ kwado onwe etiga the next day ibido buwe ngwengwe di ya hụrụ na ọ chọghị ka ya labata onweghị ọ ga-emenwe about it na anaghị irenye ụlọ ugwu ụlọ ahụ mgbe na-adịghị anya and ya chọghị ka di ya ga-emenwe kọlụ bebiwe ego na ọ nwekwara ndị ọ ga-anata mana ya chọghị oke ibi ego ahụ akpa ebe a weta akpa ebe a ga na iji ụgwọ ọ bịarịwa arịrịọ di ya sị ngwana ya nọrọ nga ana buo ngwengwe 2 weeks ka efere afọ di ya were gwa landlord na agaghị erenye di ya ga-achọrọ 1 room ga ebe ahụ na ị ga na aha nke na-akpọ kọlụ every day ma vidio kọlụ taa ka ya nụrụ village na ihe ahụ bụ ije ya lara February last year ka ya lara ije ahụ na village gwadị na ọ na ihe dị mma afọ ọbụla ihe dị mma ha were December afọ ahụ na-agbagote na di ya na-enyekwara information movement ya achievement ya ihe niile ọ na-eme progress ya ihe everything na-akọrọ ya na di ya ga-anọgide na phone mgbe ụfọdụ ya sendịkwara ya kaadị mgbe ụfọdụ ya kwuo garị zọọshọ ma ihe ụmụ ihe ndị ụlọ gbanyere mmanya moto ga-ebugara di ya ya na ya nọchakwa dade ya makwa moto lowe na weta ya na di ya shibiri na mgbe ya lọtara nne di ya ekpetekpe ire nne di ya hata ha obere nwa akpọtara ya na ị ga-anọ ya esendị ya nwatakịrị pakin ya gbana nkịtị ọ gịnịkwa na ọ agadi nwa gịnịkwa ihe onye dịrị ya na ga-emeli na ya na-asara nne di ya kwa ya na-eshiri ya na-ehicha ụlọ na ya na-emere ihe niile mana ihe nne di ya na-agwa ya n'ọnụ nne di ya wa okewe ọgwa ya oshishi ejiri tụọ ya
ọ naghị emetụ ya n'ahụ ya na ya na-ahụta ya sị ụka agadi nwaanyị na ya na-ahụta ya sị okwu onye mma na ọ woto shedere ya ya na-edele mgbe ụfọdụ ọ ga-ekwu ekwe ya arahụ na nwaanyị mba nọ na ọ wụta ka ha shibiri nwaanyị abazie n'ịkpọ die na fon agwa ya ihe mere na ihe na-eme ọ bazie n'ịkpọ die na fon gwa die na ya na-akparị ihe ya gụrụ taa na ya na-ekwu ikwu na ya na-akparị na ya gara lọta onye na-akparị di ya kpọọ na fon sele mgbe ka bidoro ya gwa di ya sị enwe ihe ka ụta ahụ na o kwugokwu ya arahụ na-enwe ihe ọbụ endụrụ okwu ya na ebe ihe ọbụ kọtabara ya ma na ọ na mme na-agụ ikwu too much na ọ na-akpa ọkwa kparị ma nne ma nna ya mana enweghị ya were mana ka ịbịa tụgide na ekwuru ikwu na ka ha dịkwana hụ mma na enweghị ihe dị ụta na ọwa mawụghị onye ya wụ di ya asị oke na ihe ya chọpụtara na mama ha dị manipulative ụmụ ya niile believe that na mma ha nwere ike ime ha sọ ala ihe n'ugbo na all white ha niile kwetacha na all white na nwaanyị ahụzie wepụtazie karata ụmụ ya na-ama bụ n'ọnọdụ ya na ụta ka ihe a shi na-aga ọkpọ ya ọkpọ ada ya nwaanyị wụ ada nne di ya gwa ya na ya mere ka ọzọ na ya ga-anọrọ ugbo nne di ya ọ ga-ahụchakwa ụzọ sara asa mana ọ ga-akwa ya nwa ga-eshikwa n'azụ kwakara ya nwa ga-ada ha gwa o mezie kọlụ ahụ ọ gwazie ụmụ ya datina na ya kwakọrọ ya dana ya nọ n'ala mega kọlụ n'ugbo na ya gakwa sojigwo na nwata na ga-asojigwo ya ugwu ha kpozie ya gwa ha sị na ya nọ na ya epunu ha anya n'azụ na mama onye shi n'azụ abịaga kwakọrọ ya daa ya rọsh ya ka ekulite ọma ya asụ n'ihu si ya bịa kete ọnwụnwa kpe ya ihu na ele na ihe ya ga-eme ha gwawa ya si n'opu ha na ha na-akọrọ ha mgbe na actually ya na mma ya kwakọtara ya mma ya daa mma ha daa n'ala ụta ka nwa ya ga-ewere ururu ashị manipulation na-abanye ụmụ ya n'ime ihe a bido sewere ha o ruo otu ụbọchị ya sị ka ya ga-eleta mama ya na papa ya na o teele nne di ajụ sele ebe ọgacha na ije ọgaji ugbu na mmụọ ya na-agwa ya na ọgaji ije ọjọọ na ije ọ na-asa ọ na-aga ile nne na nne na mmụọ ya na-agwa ya na ọgaji ije ọjọọ na ọ weta okwu ya n'arụ mgbe ụfọdụ ga-agowe ya mgbe ụfọdụ sị ya na agwụ ga-akpọgbu ya mgbe ụfọdụ gwa ya sị mbata ọ batara n'ụlọ ya na ivu ndị oyi achọ ya ekpekpe ikwu isi na ya ga-anwụchu na ụta ka agadi nwa ya gowe na enweghị ya kpụrụ okwu ya na ya nakwa na ha ripọtụ nne di etu nwa ya nwoke ọ dị ya wụ di ya na ọnọgide ote ya sị kpọọ di ya na fon bido gwawa ihe mma ya na-eme na dị woman na-eme ya shege na ọ na-amacha ya aka n'anya na ọ na-akwa ya aka mgbe ụfọdụ kpuo ya mmiri ya sị mba na ya ebido ripọtụ gwara di ya ugbo na ọ ga-eme ya sị ngwa ha gbagote abidogwa bịa sọfọ wa wala ghọta bụ onwe ya ada ya na onwe sọwụrụ mma ya mege na enwe onye ka ga-ekekọsara ya hapụ na ọwụ ndụ agadi nwaanyị gbabana dị woman n'ihi na ọhịa ya na-eji akashi onwe ya obi forget ihe niile ọ na-eme o ruo mgbe ya chọrọ ịgaga leta mma ya na mpa na o tele mma ya eji ahụ the woman na-asị na ije na ya na-aga ugbo ya trọst ihe ije na ihe na o megacha ka ije ọjọọ ka ya chọrọ ịga ya gwa mma sele ote nwa mmadụ ga-eshiga ileta nne na nna ya wụ ije ọjọọ na otu ụmụ ya nọ na ke bịa ngalaba ilete ọ gawa ije ọjọọ na ya amaghị ekwekwu na ya anụchiene ntị gbasara nne na nna ya ya tọpụrụ ya ọnụ ya kpọọ die na fon si ya chọrọ ịga leta mma ya na mma ya eji ahụ di ya sị nsogbu anụ na ọ ga-anọkwanụ how long ka ọ ga-anọ ya lọta ya sị agwa di ya na ya ga-anọ 3 days ya gwakwa nne di ya na ya ga-anọ 3 days nne di ya tọpụrụ ya ọnụ ya kpọrọ ụmụaka gawa ọ ya ka ya gara ruo ịmara onye gara n'ihu nne na nna ya 3 days aghọ 1 week ya elo nne di ya bife na-elele ọ sachachala ite niile ka ya ite abụọ were hafụ buba na rum ya were hafụ ka ọzọ dowere ya na the other side nlọta ya na-alọta ọ gwa ya sị na ihe niile eji elo na ihe a ya ji elo na ya nwere anya ime mmụọ na datin eji elo na ọ gaghị awụ ọkụ na ya elekwa ite ka eshiwe ka ije ya sị nọkwa na mma ruo ole ka otu a ya sị yes na ihe ọ gara aga nara nne na nna ya na ọ gaghị enweta ya na ọ gaghị atọ ya na o shiwe ka ya shiwe ka na di ya anọghị ya na ya ga-eshitere ihe ya ga-eri ya gbakwa nkịtị sị ngwa nsogbu anọ ya kpọọ di ya na fon si elekwekwe ihe mma ya mere na oke ele ite abụọ si eshiwe ka na ya si ya gaji ụmụnna ya na ya ga-anọ abala atọ ruo ebe anọ abala asaa na otu izu na ọma ya eruo ebe anọ ga na otu wiki na ọma na ya amaghị ihe burulo di ya si ike akụkọ ha arụ ya na ọbịa ile ya ite ka ya sa o nyere ite ka ya sa ngwa nsogbu na mma ya nwere kichin o nwere kichin side section ya nwere kichin arụrụ ya na ọ si eshiwe ka ezirikwe n'ike ya na di ya chigbuo n'ọchị ya na ụrụ onwe na nwa mba nọ after 2 weeks or thereabout di ya kpọọ ya na fon si ya na ekele Chineke na ihe adịgharịala na ihe na ọ dịwo mma na enwere biznes enyi nwoke mere introduce ya emewekwala na ya na-eso ya agbapụ that business na business ahụ ego na ya kwado nwe na December nọ
na ihe ha ga-alọghachita ka ya kpọrọ ụmụ ya bịa etinye ha n'ezigbo skuul na skuul vileji ahụ da kọmuniti skuul ahụ like ya obiọma kpaa ya nga ya nọ na-aṅụga ekwe nne di ka o guze n'azụ na-ara ya anya ọ racha anya jụọ ese ọ gịnị ya na onye na-ekwu ya gwa ese nwa ya nwoke ọsọkwanụnụ ya gwa ese o kpoo ya jụọ ya ihe o kwuru ya chịrị banye na rum ya nne ya mere fonu kpowa di ya gwawa nne ya si that na yes na o nwere obere biznes ya ebitere ime by God's grace na family ya ga-alọghachita na Disemba. Nne di ya gwawa nwa ya nwoke so Disemba na ka ha na-alọghachi alụkwute ihe yes ọ gwawa sị na ha chetakwara nwa na obere nwa ya na ya nọ nga na-alakwala na ha chụtakwara onye ọzọ bifo nwunye na-adọwa ya ebe ya si nsogbu anọ na ya ga-agwa nwunye si o tigere anya bifo Disemba na weta eshikwudewe okwu a na nwaanyị mba nọ mza na ihe a na-akọ na amịga ebe Septemba na-aba Oktoba ọ ya ka nne di ya nọ ntara si eshiwekwe ke shigekwere n'onwe kemgbe ahụ na ọ nọ na-eshiri onwe ọ na-anọkedede ọ chọdịghị ịmụke na ọ na-eshiri onwe ihe ọrụ ya wụ ego enyi ya gwa ha ala kpọọ ụmụ ya ha esendịara ya ego ya were ATM kaadị ga ewidoro ya na POS na kọmuniti ebe ahụ were dị money dewe iji ya na-eri okporoko ọ ga-eshi nri okporoko anụ ọ na-eri ihe gụrụ ya na-eshikwere n'onwe ya ochie ya ebukpo nwa ya nwoke ụmụ ya nwoke ruru ụmụaka bịakete ya ọ dịrị dịrị gidigidi mgbe ụmụaka bịaketebere ka ọ ga na-arashi aka ike aka ya na-ada piom ọ gaghị asọ ụmụ ya ngwa ka enyetụ ha ngwa bịakete na ọ na-erikwele ọ na-eriwe nya ha kama ihe ọ na-eme wụchụpụga ha na agakwuru nne ha shi ebe akpọ na nwaanyị mba nọ nza Disemba na ugboene na Disemba la na nwaanyị mba nọ na Disemba nọ ka ya eshikwasara ihe n'ọkụ na saịdị ihu ya eshikwasara ofe ya na ụmụ ya ji eri banye n'ime ụlọ ka ya ga-ewere ya mgbe ya na-apụtala lekwezi nne di ka o shi na kichin ya agbaje pụta kụrịpụta eji agbaje ịma na osu agadi nwaanyị ya jụọ ya egughị ụzọ ya gụghere lekwe ya hụrụ ya ka mmadụ gbafere ngwa ugbo ya were ọsọ gbapụta nyụ isi jụọ ya sị mma na-elekwe nke o shi na kichin ya pụpụta agbaje oso na ọ dagbukwana n'ụdị ka oso ka ọgbaga na-enweghị ihe anyị echetara ihe ya bechebụrụ ibi ile ma ọ nọ na kichin ya jụọ ya ajụjụ mana echetara nke edewere ihe ya nwaanyị agbakpoo na saịdị ya batazie na kichin ofe ya ekwuchiri ghere wee oghe ya sa ma ọ gịnị bụ ihe nwaanyị a bịara nga ugbu a bịa mee na ole ihe nwaanyị a ji every time ọ na-etige ya n'echiche tige ya na-agbarịwa tige uche ya na-agbarịwa na ole ụdịkwa ihe wụ ike na ihe nwaanyị n'ugbo bịara nga ugbu a bịa menụ nọ ọ nwere ka ya ji sọspekt onye ime ka ya tụwa n'ụjọ na ọ sịkwa eshiwe ke na kichin ka ya egbele dị iche ka ya obisi kichin saịdị ka ya na di na ebe ole ha hapụrụ ebe ugbo bịa na ofe ihe ọ na-ediri ọ na-akpọghị ya ihe na omebe mbụ onye dị sọmtin okpo eze ewetara ihe rute ewetara nke o ji ọsọ nkirikwanụ ka ọ bịara mee ti ọ gbago ọsọ apụga ka ya hapụ ịhụ ya ọ gịnị ihe ka ya nọrọ nga na were ngaji tọn ofe ese na iwe ihe ọbụla ọsọ aka ya dị ọcha na enweghị ya pa ya were ngaji na-atọ nga ya na-atọ nụzi ofe nụtara ka ya ji hụzi mkpụrụ nkwụ ojukwu na enweghị ebe akpa akịrị nkwụ na kọmpand ahụ na ọ dị fenced na kọmpand ahụ na ọ dị fenced na ọ naanị ya na ụmụ ya nọ ebe ahụ na onye akwa aka ga-emeghere gate enweghị onye fere vuru bata bịa na ọ naanị ya na nne di ya na ụmụ ya abụọ nọ na that compound na enweghị ebe a dọwara nkwụ egbuo nkwụ na ahịa gakwara na gazụ ihe eji eshi nri na ya zụghị mkpụrụ nkwụ enweghị ihe shiga enweghị ihe nwere to do with mkpụrụ nkwụ na ọ gịnị ka mkpụrụ nkwụ a mege n'ime ofe mkpụrụ nkwụ ojukwu fọ ndị manya mkpụrụ nkwụ ka native palm fruit ihe mkpụrụ nkwụ mege n'ofe ya were iwe desa ngaji gakwuru nne di ya jụọ ya sị mama ọ gịnị ka o tiri n'ofe ya eshiri nne di ya sị ọ gịnị ka o mere ka oji ụdịka ajụjụ ahụ na nwa ya ga-eji ajụ ya ihe etiri n'ofe o shiri that means na o kpegana ya wụ onye nshi that means ya gwegana nshi ihe ọ pụtara na ya gwegana nshi ya sị ya mma na ọ hapụga drama na ọ gịnị bụ ihe o tiri na ofe ya gịnị ka ọ bịara bịa mere ya eshiri ọ bịara emekpado nọ na kichin saịdị ka kwa o nwere ka saịdị na-eshiri wee ji aka ite ya ite nye ite ka eji eshi na ọ gịnị ka ọ bịara bịa mee ọ bịara bịa tige na ihe eshiri na ọkụ ya na onwe ya na-eri nwaanyị nọ nta ekpebe akwa bido bewe na ya kpere onye nshi na ya sị ya bịara bịa tigere nshi na nri na ihe ya gwara na ya gara bịa were nshi tigere na nri ya bido bewe hit na-agba ya mere fonu gba ada nwa na nwunye nwa ha bụrụ si etigere nshi na nna ya bịara bịa ile ya bịara ga eji ma o nwere nnu ma ọ dị bizi ka ọ bịa gaa zụtara ihe ma ọ na onwe nnu ka ọ bịa zụtara nnu rute ọhụ ya na kichin ya pụwa ọhụ ya jụọ esi ya gbagoso
ozuri ebonye ebubo na ya agbago oso na ele na otu ga-esi agba oso n'ụlọ ya nwunye nwanne nwoke si ya hụrụ ya agbago oso na gịnị okwe ọ mapụta ha jụọ gịnị wughị nshi na aja ya bịara bịa tigere narị na onye ọbụla lụwa krismas na ya ga-aṅụrụ nwunye nwa ya isi na ya ga-aṅụrụ ya iyi na ya ga-aṅụrụ ya iyi na ya gakwala na nke dibịa bụ dibịa gwuo ya na ya marakwala ebe na-agwa na ọ bụrụkwala nshi ka ya tigere na nri ahụ na ọ bụrụ na ya aṅụghị iyi ya na ha ejikere ili ya na ngwa ngwa ada ya nwa ya mere fon kpọwa di ya na fon di ya mere fon kpọwa ya nwa kọlụ na-abịa aghara aghara na amaghị ohi ya na-ekwu ya gwa na asị mgbe ha lọtachiri na krismas ka a mara n'ti okwu ọnụ ọ ya ka ha lọtachiri Disemba na nwaanyị mba nọ nne di ya gwa ha na ya achọghị ịbịa gawa into details na ya gwara dat na ya jụrụ sọ gịnị wụ ihe etigere narị na etigere nshi na gịnị ihe ya gwuru robe tigere narị na ihe nwunye nwa chọrọ na ya chọrọ ịṅụrụ ya iyi ya gara emetụrụ chief obodo ha metụrụ ndị ọkaikpe na ya ga-eyi ele mgbe a ga-eti okwu ya na Disemba nọ na ha jikere na ya ihe ga-eme ka ya hapụ ịṅụrụ nwunye nwa ya iyi na ya gakwala gwuo nshi mbụ ya marakwala ebe na-agwa ọ dịghị na ha kwụsịkwana ya na ya gaghị aṅụ iyi ya na ya ga-anwụ bifo ha na-aga achị n'ebe ha bi na ha ochi ọzọ ha ga-enweta ya na ya nwụọla na ya ga-aṅụrụ nwata nwaanyị and ya ṅụchakwana iyi ahụ ṅụọ ya na ọ ga-apụrụ ya n'ụlọ na ọ ga-ala ọ ya ka gị diọkpara jụwara mma ha na Disemba na sị mma ya sị na ihe ọkọgọ gbu otoshi na this ladies na ọ gwụrụ ya sị na ya gwachana ya na ọ ya maka ọ gwara ya onye a gwara mara na ọ jụga sọ gịnị wụ ihe ya tiri na ya gara agwa gwuru tigere narị na ọ gịnị ihe mega nga ya eshigere ni that means ya enweghị right ịbịakete ebe ụlọ nwa ya nwoke ya rụkwara ya enweghị right ịbịakete na ọ na-ajụ ya sọ gịnị wụ ọwa jụrụ ajụjụ ahụ ka ọ jụ na ọ gịnị wụ ihe ya tigere narị na ajụjụ ahụ ọwa ọma ha ajụjụ ahụ n'ala Igbo ihe ọ pụtara na ire ajụ mmadụ ọ gịnị ka ị tigere narị na ha prepare dị amaghị na ya ga-aṅụrụ nwa na iyi na nwaanyị mba nnọọ na ọ ihe ekwere ụmụ ya sị ngwa na nsogbu anụ ndị ka nọ n'okporo igwe so nsogbu anụ na mma ha ekwuole na achọkwa ịlụzu mma ha abụọ ndị ka nọ na sọpọt ya ndị ka ọzọ akara ha ike ha emechiwo ọnụ na nwaanyị mba nọ na Tuesday next week ka a na-aga from mgbe ọkọgara ihe mgbe ya sị na Tuesday next week the same December na Tuesday ka a na-amaghị okwu ọnụ ndị obodo ga-abịa ịmanye okwu ha ọnụ kwukwe n'ote nne di ekwukwe n'ote ochi aṅụkwanụ ya wụ iyi okwu ekwule kwucha enwe n'ote isi akwata na ụmụnna ha sirekwa ihe daganụ ya sị mba na ọ bụ ụmụnne di ndị ka nọ na-eji anya ahụ ya na ọ bụ ndị ga-ebu ya n'isi na mma ha na ha ga-asọfa mma ha ekwuola datị ya ga-aṅụrụ ha iyi ya ga-aṅụrụ ya nwe iyi ya ndị ya ṅụọ ya na ya ga-ala na ya ga-ebizikwe n'ụlọ na ọkwa nna ya ha kwụsị ya na ya ṅụrụ iyi ahụ na ya ga-anwụrụ ha ndị ka ga-eburuzie ditin n'isi m sị elekwara ihe dị ṅụ na-ekwurule ya gwara m na di ya amaghị ekwu na di ya dị quiet na ọwụghị onye okwu na di ya jụrụ ya solo otu ihe a chiri m ya kọrọ di ya ihe niile mere nụ di ya sị na waw ihe di ya ekwugeziwo na ruo the Tuesday ahụ ka a mara ihe ndị obodo ga-ekwu na ha kwuo ihe na-edo ya anya ya kpere ebe anyị na moto ha laghachi na ya achọghị ihe na-enye ya nsogbu akọwachi isi na ọ chọta ịṅụ iyi na ka gbasarazi na ihe di ekwu m sị nna m ya sị gaa m ntị ọfụma ọfụma mmadụ a na-ahapụ problem ya agba ọsọ gị hapụ problem gị gba ọsọ you find out that ịnọchakwa lọta problem nọ na-eche problem ahụ nọ na-eche okwu daa aka ya pịa ya ọnụ nga anụrụ mfụta nshịkọ dị mma ka anụrụ ebe ahụ sachasịa ya bịa m ntị ọfụma ọfụma ọ bụrụ na iruo n'obodo believe ndị obodo unu ga-enwe ndị eziokwu ndị maara ihe ya ga jie nne na nna ha bịa na that Tuesday ha kwesịrị ịnọ present because okwu adawa na aga aṅụ iyi ha ga-anọ present ha nọrọ present eto ọsọ achọghị ịbịa kwuo ya achọghị ka nwa nwoke na chaka bịa kụwa chọka gbatịwa na ihe ehi ya chọrọ that very day okwu ahụ agaghị ada ụtọ ahụ o si na-ekwu ya ọwụ na ha jụọ ha ajụjụ a ga-ajụ ha ajụjụ si ihe nne dị m kwuru ole ihe ị nwere ikwu ihe ị ga-eme ị ga-ebilite gwa ndị obodo kelee ha first sị ha nwụrụ gị kelee ha ga-esi na ọ na-ewute gị na enwe mgbe ị hanyere na ọwụ nzube gị igwe jara n'ogbo bịa ekpe ikpe ọwụrụ gị na onye ọwụrụ nne dị gị ị na-eji egwu na ha lekwe nne dị gị jụọ ngalana na kemgbe ikwe lekwute na village na ọ gị na-asara ya akwa na ọ gị na-eshiri ya nri ruo mgbe o kerite abụọ biga nke gị gịnị butere na ị gara ụmụnna gị ga-eleta ụmụnne gị ga-eleta nne na nna gị ọ sị na ị gara ga gwụrụ ọgwụ mgbe ị na-alọtala ka elite abụọ bi nke gị na ihe butere ishi kwasịrị na ije shigezi nke gị na ishi kwasịrị anyị na enwe mkpụrụ nkwụ ije eshigeri enwe mkpụrụ nkwụ egburu asa ọ danyere n'ite nri by mistake na enwe nkwụ dụrụ anywhere na compound ahụ na ihe ishikwara na ahịa gara na enweghị mkpụrụ nkwụ ịzụrụ na enweghị mkpụrụ nkwụ ojukwu itiri na nri mana ị banyere n'ime ụlọ ka ị gaga
were ihe mgbe ị na-apụta lekwezi nne di ṅụ ka o si na kichin ṅụ nọ and ọ na-abịakawa ebe ahụ ihe na omewe onye nwe ihe ọ na-edere ojie ṅụ oji ka o si na kichin nọ ntara na-apụja wute oso na-agbaja ya jụọ esi ma ọ dagbokwula na ọ gịnịkwana ihe ọ gbajere like this ọ gịnị ka o ji agba ọsọ ọ sị ya na-enweghị ya bịara enweghị ya bịara jos kwuo ya otu o siri mee ị gazie ka ịtọ n'ọrị ṅụ lekwe ihe ofe ṅụ ntara ghere oghe and enwe onye ọzọ nọ na-ebi na kọmpa na awụ nne di ṅụ na o ruru ụmụaka abụọ ịkpọ ruru ụmụaka ime ime anya ọ ya ka ị were ngaji gị tọọ n'ofe gị hụ mkpụrụ nkwụ ojukwu dị ya ịma ihe ya na mkpụrụ nkwụ ojukwu gaga enwe mkpụrụ nkwụ ojukwu iji eshige ihe awụ nri ishige gị na ụmụ na-eri na ke nne di ṅụ sị na iburu ya ikpere nshi na enweghị ihe dị ka otu ahụ na ha ma sọspend ya nwa ị ga ṅụ iyi na gị nwa ga-aga ṅụ iyi 1 na enwekwala mgbe ị jụrụ nne di ṅụ na o tiri ṅụ nshi narị 2 na mkpụrụ nkwụ ojukwu ahụ na ịma ọkwanụ gị nwa tiri mkpụrụ nkwụ ojukwu ahụ na ọ nọ na isi na ị na-aga ṅụ ekwele ya gwa ha dat na ị chọọ ka nne di gị ga ṅụ iyi na rada na gị nwa ga-aga ṅụ iyi na enwekwala mgbe ị gwara ya dat na ọ gara aga gburu nshi be tigere ṅụ narị na nri ahụ nọ n'isi gị nne di gị shi na kichin ahụ pụọ na ị chọghị ịbịa sị nne di ṅụ iyi na ọkwa ya tiwere mkpụrụ nkwụ ojukwu ọ ịbịa ṅụọ iyi gbasara mkpụrụ nkwụ ojukwu na naanị ị ga-aṅụdebe wụ na ofe isi gị na enwekwala otu isi tigere mkpụrụ nkwụ ojukwu na ọ nọ n'iyi na ị na-aṅụ na ị chọọ ka nne di ṅụrụ iyi rara na ị chọrọ ịga ṅụ iyi ihe ndị oboko ṅụ na enweghị mgbe isi ya na ọ gara aga ṅụrụ gburu nshi bịa tire ṅụ narị enwekwana hụ mgbe isi ga-eri tigere nri nkwụ ojukwu and truly na ọkwa na mgbe ị pụtara hụ ya ọgwụghị oso ka ọ gbaga na ọ nọ n'isi na ị na-adụ ebe ọ gogagoro ya gbagaghị oso wile gị nwa hụtara na oso ka ọ gbaga na ọ bụrụ na ọkwa ha oso ka nne di ṅụ gbaga mgbe ihe oshi na kichin ṅa apụcha na ọ nọ n'isi na ọkwa na ọgwụ nwa tiri mkpụrụ nkwụ ojukwu a na ọ nọ n'iyi na aṅụ na enwekwana mgbe ị gwara nne di ya na ọwụ ele nshi ka o tiri ṅụ narị na enweghị ihe ikwu naanị ajụjụ ejiri na ọma ma ọ gịnị ka o tiri narị ishiri n'ihi na ị hụrụ mkpụrụ nkwụ ojukwu na-awụghụ gị tiri and ị hụrụ ya ka o si na kichin ahụ nọ apụga na ọ wote ka o siri mee present that matter well hapụziri ndị obodo kefere afọ ya so oke mana ekwekwele ka ọ ga ṅụọra gị iyi switch turn that table ga-aga ṅụọ iyi ahụ based on ihe ị maara based on ihe ị hụtara na ihe kwuru na otu ishiri kwu ya ekwele ka ọ ga ṅụọra gị iyi ya so oke ọ ya ka ụmụnne m ekwucha ya Disemba anọ ya Tuesday ruo echetezi m kpọọ ya ọ kpọkwana hụ m anụzi m from her till January nọ ya kpụzie m na-agwa m na ya join ya na di ya na city gowaziere m ihe na ugboene ba nọ na eyigharịrị dị ikpe na ekpekpere na etikwere n'ihe ọnụ na ihe anyị m gwara na ọkwana ihe ya gwara ndị obodo na ndị obodo ajụwazie ya si ya dat na mkpụrụ nkwụ ojukwu a nwa sọ hụrụ n'ite nri ya na onye etigiri ya na ọ ebe a ka a ga-agbado ụkwụ na oke ole ka ya eke oke ya nakwa ọ chọrọ ịṅụ iyi ofe ọwụ ya shige na ọ ya ji aka ka ite ya abụọ bige nwunye nwa ya na o shiweke na ya trọst nne na nna ya na ya trọstụghị ya na o shiweke and ya onwe nwere kichin ke ya ya eji aka ya ka imule na nwa na-akọwa na ya eshi n'ime ụlọ apụta ga hụ ya ka o ji oso apụka and ọ sị ya chọrọ ịṅụ iyi ma ọ bụrụkwa na ya hụhụ nne di ya ka o ji oso shi na kichin apụka na ya ga-aṅụ iyi ka nwa sị na o ji oso apụka ihe ajụjụ a chọrọ ịjụ ya Igbo bifo a gaa fọda mara onye na-aṅụ iyi na onye na-agaghị aṅụ iyi mkpụrụ nkwụ ojukwu ahụ nwa ahụrụ n'ime ofe ya ite ofe ya ọwụ onye tiri ya ọsọ ọwụ ya tiri ya biko mama gwagwata ha onye tiri mkpụrụ nkwụ ojukwu ahụ nne di ya sị yes na ọ ya tiri mkpụrụ nkwụ ojukwu and mkpụrụ nkwụ ojukwu na ha ma na ọwa ajụ poison na ihe ejiri tiga ewu n'ihi ụmụ ya ụmụruru ụmụaka ahụ okpo nga ha na ka ọ hapụ ịsa ha isi ụmụaka ahụ hụzi nna ya n'anya hapụ ịhụ nna ha n'anya wụkwanụ nwa ya nwoke na ije ahụ ọ gara na esoghị ya gaa na ọwa ije o kwesịrị nọ 3 days ọ lọta 7 days after na mmụọ ya na-agwa ya na ọwụzi ihe ọjọọ na mmadụ aga nọrọ te mmụọ ya gwa ya ụfọdụ ihe na ihe mmụọ ya gwere na enweghị nshi etigiri na ihe etiri na ọwụ mkpụrụ nkwụ ojukwu na mkpụrụ nkwụ ojukwu na enweghị onye na-amaghị n'ala Igbo na ọ na-arụ nshi na ihe etiri onye ọbụla elekọrịta ibe ha anya ụmụ ya ndị ke sọpọtụ ya dị disappointed achọghị nụ side ka ya dadị ka ha nọga ihe mere nụ full gist ihe mere nụ because ya reserve ya mmadụ ihe ya na-ekwu onye akọrọ ihe mere nụ di ya akwụkwanụ ha onye okwu di ya sị na wow onye ka okwu a dara ya ekweta na onye nwatire mkpụrụ nkwụ n'ofe nwunye nwa ha ajụwa sị na onye were mkpụrụ nkwụ finally na enwere ihe itiri n'ite nri nwa and ajụjụ this lady jụrụ wụ na mama ọ gịnị ka itiri na ofe eshiri ka ofe ọwụ gị shiri gị ga-atọtọrọ mkpụrụ nkwụ iti ikpe na ihe ya n'ihu ya gị itige mgbe na ọnụghị ya na-ajụsịsị o megiziri gị na jụwa ihe itigiri n'ofe kwuezie na ọsọ igworo nshi and ya nwasị na ya gaghị enwe iyi na ọgwụkwa na ya wepụtara ọnụ sị na igworo nshi na naanị ajụjụ ya jụrụ nwa wụ na ọ gịnị ka itigiri n'ite nri ya na ihe na simple misunderstanding
na mkpụrụ nkwụ Ojukwu awụhụ ihe ọjọọ ebe ọsọ ya nwatiri ọ gwakwala na nwatakịrị mgbe ọ jụrụ sọ gịnị ka o tiri ihe ọ na-emakwa na ya etiri mkpụrụ nkwụ Ojukwu na ihe na nwata nwa agboro alụrụ ọhụrụ na ọma ahụ ihe mkpụrụ nkwụ Ojukwu uru ọ bara na ihe eji ya eme uju abịa na ọ nwoke na ọrụ ịkọwara nwunye nwe na ọ mkpụrụ nkwụ Ojukwu ka o tiri ahapụzi ọzọ kowa ọzọ ọ nọrọ nga na-achọ ịga ṅụọ iyi na ha mana ọwụghị onye ọgwụ ọ gabe na nke dibịa mbụ ọtụbe mbụ dibịa gwọrọ ya mana ha ofe ile na ha ga-eduru ya ka ọ gaa ṅụọ iyi na nwunye nwa sị ka nwunye ga ọ gaa ṅụọ iyi ọ ṅụchazie nwatakịrị achụla ya na ọ gaghị awụ ọkụ na ya ụdịrị ihe dị otu adịghị n'obodo a na ha agaghị egbede ya mee ya accept ọ nọrọ nga kwue na mkpụrụ nkwụ Ojukwu ha sị mkpụrụ nkwụ Ojukwu awụghị ihe ọjọọ mana mgbe a nwunye nwa jụrụ m so ọ gịnị ka ị tinyere n'ite iri ya eshiri ị na-ewe nọ mkpụrụ nkwụ Ojukwu ọsọ abachara ya bara nne di ya bara ya n'ihe ofile awụ ihe ọhụrụ ya ma ụmụ ya ha dị disappointed ihwere ndị ka site gịrị ọsọ ha lọtawa ka ha lụrutere di ya si ya paakị ya ka ha lawa ma weta echi paakị ya diọkpara nne di ya na-abara mmanya abara mba ka ụmụaka mmanya na sị na ya butere division ya egwuregwu ọhịa eji si alụbatara ngana na ya bụ ihe ya bịara ngana ihe etughị etutebe na etute ya ga-ahụ di ya si ya kwadoro na ọ weta eshiri kwuo okwu a na nwaanyị mba nọ n'ọhịa si ya kpụtawara m update na di ya were iwe na ka ada na-agwa di ya si ahapụga na ihe na ọwa okwu agadi nwaanyị di ya na-aba onye na-ekwu okwu bidoro ekwu okwu bido bawa n'iwe na ọnụma ọsọ ta ka eshiri paakị ya na di ya ha laghachitala back to city na by God's grace ya ebidokwala n'ihe ya na-eme n'ọhịa ya sị ka enye m update ụmụnne m ọkwana m ji ekpokpoko ya sị m bịa gbotoro ya ọnụ n'ihi nkwuse ka mmadụ ji agbanwe nkwuse butere nnọrọ nkwuse butere ogogo na ọṅụ nṅomi ka mmadụ na ibe eji agbanwe mụ na ahụ na ihe mere ngalugbo ndị nne dị oke ikpe ekete ịwụrụ nne dị nọ ngana ọnụ nwa wee ikpe ekete nwere nwunye nwa gị na-alaike ọ dị laike ya ịkwa na ikpe ekete mgbe niile gị na-akpa ekete ekete ị na-akpa ekete iji ekpe ya ihu n'ala ekete iji ekpe ihe ihere ekete iji achụla ya ekete iji asụla ekwe ka o mere ọrụkwahụ mma fụ agadi nwaanyị afọ efukwara n'ole rie ihe gụrụṅụ ihe ụra ka ọma ṅụọ ezigbo mmiri tigo ụmụ na ekpere kpekọọ chi n'ihi na enweghị much time on earth ọ na-ewe agadi nwaanyị n'ọhịa inwere nwunye ndị omume ụmụ nwe etochala nwunye nwe zuole ha ahụ ụmụ nwe zuo ha ahụ chewe echiche maka ebe ị gaji ofe ebe ha na ime gị chetasị Chineke ebe ka ọ makwara mma ele otu ebe ya ga-arụ afọ nka m ngakwa m ya n'udo gị were obere taịm fọrọ mechie ezinụlọ m esewa ahụ ya jụọ oyi ọkụ gbawa ahụ ya menyụọ gị sị mba na ọgụ nwa agadi nwaanyị gị nwa ga-ama gị ụlọ ọkụ ma ote ya na-elege ị gaghị eguzoro otu like this gị nyacha 30 years gị nyakwana ya anya ị ga-anya helplessly ị nwezighị much time agadi nwaanyị old man woodman ụmụ ya etochala ihe ọrụ rie ihe gụrụ nwe ezigbo tigo ụmụ na ekpere ti ihe na ekpere sị enwekwala ke na-ata ahụ enwe ihe nkekwe enwe ke m metere esokwala ha amara na asị onye udo agadi nwaanyị gị mezi m ụlọ n'ihi na ụgbọ na alawala kwarapụ gị esi mba nọ gị ka a garịa gị na-alụ gị na-akwakpo ọgharịkwa uche ịnụ ngalugbo ene nweta gị na nwunye nwa ịma na onwe ihe o mere ṅa mana mgbe niile ka ịkpọkpọ ya n'ọnụ lerukwa anya ọrụkwahụ mma ọhịa m sị ma bịa gbotere ọnụ ngalugbo ene